and there, bring and there, we take about up and jump and become and eat. You are not speaking the standard English. Why not leave it for the teacher? If I were man again, Kevin Kiver, Kevin Kekasanya, Kedo Pano, Campus Seguji. Tre, like subscriber, but subscriber, Neshagi, Imegia, Magalo. Kaiba person, you know, Gadi. Kedin Kebu Landina. Analyze room Igbo. Eworongwa. Eliza surungwa Igbo. Kine megi. Ingorango kiserese. Chere, oputaziri na isi ama ya akpụ ka oputaziri na agụba adịghị nkọ. Achọrọ m ịghọta. Aghọtara m ihe mere na gị bụ nna mụrụ nwa. Ị naghị asụrụ ya Igbo. Kedu ka o si eme gị? Chere, gị bụ nne kedu afa gị nke Chinyere? Gị bụ nna kedu aha gị ọ bụ m na-eme? Iwe mụọ nwa. Iwe gụọ ya afọ Igbo. Iwe gụọ ya Benjamin Paul or Benjamin Peter. Chekere kumazi kere ihe nọ n'ụwa eme o. Kedu ka o si mụọ nwa ịma ngụ ya afọ Igbo mana onye Igbo ka ọ bụ. Chere ka nwa gị. Ịma na ọ bụ ebe ekenyere gị ka iji wee mara na ịbụ onye Nigeria. Ebe ekenyere gị ka iji wee mara na ịbụ onye steeti Enugu, Imo, Abia, Ebonyi na Anambra. Mana ọ bụghị ebe ekenyere gị mere iji bụrụ onye Igbo. Ị bụrụ ya onye Igbo tupu enwee Nigeria, nwee Enugu, nwee Anambra, nwee Imo, nwee Ntani Morocco enwegasị. Ị bụ onye Igbo. Amaghịzi m ihe mere na anyị anaghịzi asụ Igbo. Anyị nwa na-asụ Igbo, anyị bụ ndị ime obodo, anyị bụ ndị ime ọfịa. Aghọtaghị m. Gị bụ onye nne, unu anaghịzi agbani chacha. Nke na biko kwa ahụ. Nke na-atụ m ọchị, ị ga-afụ onye nne. Ihe nụzi oyibo ahụ ọ na-asụrụ nwa ya. Ọsa abaghị ụkwụ. Valentina, keep and there, bring and there, we take about up and jump and become and eat. You are not speaking the standard English. You are not speaking the standard English. Why not leave it for the teacher? Hapụrụ onye nkuzi ka o kuziere ya. Ọ nata n'ụlọ, sụọrọ Igbo. N'Igbo bụ ndụ. Ị bụrụ onye Igbo, sụọ asụsụ obodo gị. Nwee ngala na ịbụ onye Igbo. Anyị anaghịzi ekwu maka ndị ụmụ agbọghọbịa na ụmụ okorobịa. Ifo m ịjụọ m afọ m sị gị ọmalịcha adị Igbo. Ime ya ọnụ iji eri ji na ede. Wee sụbara m oyibo. Ị na-asụrụ m oyibo maka gịnị? Mba, achọrọ m ịghọta ihe mere m ji si gị na afọ m bụ ọmalịcha adị Igbo. Wee meghee ọnụ gị ahụ, meghee ya, sịọrọ m oyibo. Wee sị m, my name is Stephanie. My name is Angelina. Ka ị gosi m na ị ka asụ oyibo. Apakwa gị o, aka dị onye mmanya mee gịnị ya fie n'isi. Mana ịma nsokwu ya bịa m n'akụkụ. Asịkwa nga asụ n'oyibo, oyibo amagbuo onwe ya. Mana mara oke. Ilu ndị Igbo na-asị na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ewere ya mere ibi kpufe ya. Ọ bụrụ na ya kwụghị mmiri ugbu a ọ dị n'obe okwu, kedu mgbe anyị ga-akwụ ya? Kedu ka anyị ga-esi wee nọrọ n'akụkụ mmiri ncha a na-aba anyị anya? Onye ọbụla fikwe asaa n'anya ka anyị were ụtụtụ tụba ewu ojii. Chijie anyị agaghịkwafu ya. Ihe m ji wee na-arụtụ aka ebe ndị nne na nna nọ bụ na ha na-ebido na nwata amara ọkụkọ bụ oke. Ibido na nwata wee zụba nwatakịrị, sụbara nwatakịrị Igbo. Amaghị m ihe mere na nwatakịrị a mgbe o toru etu oge eto ọ ghara ị na-asụ asụsụ Igbo. Gị bụ okenye, ifu onye Igbo ibe gị ịsụbara ya oyibo, unu amaba aka wee sụgherigbuo mmadụ, wee were oyibo wee na-asụgbu mmadụ. Nwezikwa onye na-asụ nke ọ na-asụ, has come, have you eaten, have you gone, have you pupu, have you? Biko dododo, ana m ajụ gị sị gị, ị bụrụ onye Igbo sụba asụsụ obodo gị. N'Igbo amaka. Gị bụ onye nne sụọrọ nwatakịrị, onye nna na-asụrụ nwa gị. Nwoke ifu nwaanyị sụọrọ ya Igbo, nwaanyị ifu nwaanyị ibe gị sụọrọ ya, ifukwanụ nwoke fụọ ya. Ị na-asụ Igbo wee soro wee na-akwalite asụsụ Igbo. Asụsụ Igbo a na-eto were na-amụba. Ị bụrụ onye Igbo ekwesịrị na-eme ngala. Ị bụrụ onye Igbo ekwesịrị oge ọbụla ịnọ obi aṅụrị ya na-akpa gị. N'agbanyeghị niile mere anyị ka bụ ndị Igbo. Kwụrụkwa bim. Ngwanụ ka emesịa. Biko echefukwala ka ị sọskraịbụ. Mmara na mkpara gị aka ebe ọ dịghọ gị mma.
ọmarịcha na-akwasị gị ndụ ihe m na-asị gị sụọ asụsụ Igbo. Daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.